We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver, okay, now we'll deal with that driver. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is so easy. Oyije moto. Keronya butelka. Oyije. Bokopi, say bokopi. Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver, okay, now we'll deal with that driver. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is so easy. Oyije moto. Keronya butelka. Oyije. Bokopi, say bokopi. Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Tofia. This driver, okay, now we'll deal with that driver. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. My lord. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is so easy.
Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Bokopi, si abokopi. Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Okay, me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye isi na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it's your region. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Bokopi, si abokopi. Bokopi. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Okay, me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye isi na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it's your region. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Ụmụ Igbo ehihie ọma, tata bụ ụbọchị Eke, ụbọchị Wednesday. Ihe a bụ ọnwa November 2025. Anyị wee na-ewetelu gị nkata politics na Voice of the East a na-akpọ anyị olu ndị Igbo gba gburugburu n'ụwa niile. Ife na-eme n'obodo anyị bụ Nigeria ka anyị bịalụ ka anyị tinye ọnụ taa maka na nkata anyị na-akpaba bụ nkata politics. Anyị chọrọ inene ọtụtụ isiokwu meela anyị isi akụkọ tata. Ọ wee bụrụ na kamgbe onye isi ala na-achị mba America bụ President Donald Trump, kamgbe o kwuru okwu wee sị na ya ga-awakpo obodo anyị bụ Nigeria ka ya bịa ka ya tinyelu ndị okpukpere Kraịst aka na Nigeria iji wee nụọ ọgụ maka nchekwa ndị otu Kristi n'obodo anyị bụ Nigeria. Kamgbe ya bụ nwoke mere ya bụ okwu wee kwuo ya, obodo anyị enwurugo ọkụ maka na kamgbe anyị nọ na-ekwu maka ihe ife adịrọ mma, obodo adị aga enwero nchekwa dị n'obodo. Since anyị bidoro kwube maka ya, enwere onye bịanyela anyị aka. Nna abịarọ enwere onye enyemaka gbatalụnụ. Ndị anyị tinyere ọchịchị n'aka, ndị anyị tinyere obodo n'aka na-akpa agwa ka a ga-asị na enwere onye ga-agbanwu ihe ha na-eme. Obodo na-etiso mkpu, anyị tete kwa ụtụtụ asị anyị na mmadụ
n'ọnụ ọgụgụ na nde na ha na-anwụsịsị a na-egbusisi mmadụ akụkụ niile ebe ịtụgharịrị asị na egbu onye a ejidego onye isi ụlọ ụka ejidego ndị jere ụlọ ụka a na-ejecha ma n'ụlọ akwụkwọ wee je na-achịli ụmụazị wee na-etinye ha n'ọnọdụ na-enyere mmadụ ọnụ eji ekwu okwu a na-ejide ụfọdụ obodo agbakọ aka tụkọrọ nsọ eje kpọpụta onye nwa ma gbaa ya atụchara nsọ m nwa jee ịkpọpụta onye nwa enye ha ekwe hapụ onye ahụ oge ụfọdụ ọbụla ozu ndị nwa ka anyị na-ebutecha n'ụzọ enwe nke a ga-ekwube ma ndị ọnụ na-elu n'okwu asị anyị bịa ka anyị mebe negotiate with terrorist ọ bụ na Naijiria ebe a ka anyị nụgolu gọọmenti na-asị ndị obodo na anyị kwesịrị ka anyị negotiate with terrorist ọ wee bụla ekene ka mụ na-ekene Sheikh Gumi na ifụlụ aka gị niile ụnyaahụ mana anyị na-abịa na ya maka na ọtụtụ ndị ọnụ na-elu n'okwu n'obodo ebidogo kwuwa okwu wee kpọba President Donald Trump afa si na ife o ji na-achọ ịbịa n'obodo abụrụ ka onye lu ndị okpukpere Kristi aka n'obodo na ife o ji abịalụ bụ ka ọ bịa zukọlụ ngozi niile Chineke ji wee gọzie Naijiria nke a na-akpọ minerals and resources fana akọwata na anyị ekpekwana na onye ọbụla bịa ka tinyekọta ọnụ dịka ofu obodo dịka ofu mba dịka ofu ndị mmadụ ka anyị wee tie mkpu si President Donald Trump nye abịakwa n'ebe a maka na ụfọdụ na-akọwata na enwekwa ihe dịka mmegbu maọbụ mmekpa arụ ndị otu Kristi na obodo anyị bụ Naijiria bifo m gwa gị tupu m agwa gị ndị ọ bụ ha nwakwuchere okwu dịgasị nwaanyị a banyere ọnọdụ a ka m jụọ meyọ ife olu n'anya bụ nkwa President Donald Trump kwere anyị na ya emezu na nke ikpeazụ a. First of all, otu m si kwukwa ya on Monday ka m na-esi kwukwa ya taa na ife Trump kwuru ekwesịrị inebe ya anya and n'ọhụ inebe ya anya as otu Nigerian politicians si eme no inebe ya anya with in a very good and positive way. Now, or not good and positive way, I'm not sure the word that will fit it. The government should look into it in honesty. Yes, please. In honesty and be very honest with themselves. Makana government are honest. We don't have an honest government. Our politicians would rather politic. We would rather make every situation. We would rather politicize every situation than actually make the right thing at that stage. So they should look into it with honesty and tackle the situation. Stop the killing of Christians in Nigeria. Because you will not say, yes, I'm not in the mother in every area. It's not just Christians that are being killed. But like, at times, they are targeted. When something becomes so targeted, today we hear scores of killing. They went to Plateau, killed number, so and so number. They went to this one, killed so and so number. It's not even something that started today. It's something that has even, when Boko Haram were very hot. Oh, yeah, go follow the no brota ko bido. Yeah, na ke ihe meloji we bolo kita ka Trump. Yes. Ụfọdụ na-akọwa na maka na fa chọrọ ka President Bola Ahmed Tinubu ko win re-election na 2027. So that week bụ onye na-akọwa nke a. So otu Messi reacts to that particular decision. Ọndụ mmadụ a na-ekwu like I kwesịrị ife a na-ekwu bụ na a na-egbusisi ndị mmadụ who are practicing a particular religion. Na na-egbu ndị mmadụ. You don't play politics with people's life. You don't, even if it's one person's life, you don't play politics with one person's life. Mana ihe na-ekwu na ihe anyị na-afụ dị ka ụzọ kawara ụzọ na-abụ onye agaba ebe a onye agaba ebe a maka na ichetelu mgbe emelu ife emelu n'ọwọ ilotelu ọwọ ihe a bụ na ọdụkọ 2022/2023 I cannot remember mana oge o melu incident a gbabalụ m obi maka na afọlụ m onwere agadi nwaanyị nwa nwa ya si obodo esi obodo oyibo kpọnatali ya nwa nwa ya o wee duru nwa nwa ya wee jee ụka nwaanyị a kụ nwa a okuye na arụ ma mgbe egburu fa na abụnya na nwa etu nya ụdị akpamogbelu mgbe anya bụ ihe mere nke abụlụ ya ịghọtago elote m mgbe ejidelu nwatakịrị a na-akpọ Deborah munye ya ọkụ enwe ndị nwụrụ iyi na ọ bụ right fa
no ife tozuru ka ha mee no ife lulu ha ime ịmụnye anya bụ mmadụ ọkụ nya otu anyị si wee kọwaa ihe mmadụ itufu ndụ ya mụọ na mmadụ nwụrụ n'ike n'obodo anyị otu anyị si akọwa ya ọ dịzị ka mmụọ Chineke adụghọzi ịghọtago ewe m na-ajụ onye si na ya chọrọ ịbịanyere aka onyanwa bụ onye ekwesịrị itinyere anya ka ọ bụ onye anyị tinyere ezinụlọ n'aka maka ihe a dị ka nna nọ n'ezinụlọ nyanwa kwesịrị ị na-enedo ezinụlọ ọ rapụzie ife mebichazie na bịa ọ bụzialụ nwoke ọzọ si na ebe ọzọ wee na-adị idozirie ime ụlọ still nyanwa bịazi kịta na-eme ka o tetala ụla ife ha na-eme ka still bụrụ politics. Maka na ọ na-achọgodo ibi ego nke ikpeazụ a ka a na-ekwu ya $1.5 billion. Ọ na-achọkwa ife niile ọ na-eme ka win election na 2027 wee na-ajụ election na onye ka ndụ ndị mmadụ mkpa onye ka ndụ ndị mmadụ mma that is it mmaju ma both the presidency na APC ndị APC maka ife niile atọn go to no an assault on the presidency na ha shoka election keludi sometimes even amege reactions of people towards this topic and I'm very bewildered because how do you relate the people talking about the loss of human lives? Yes. Now insecurity, this country is enveloped with insecurity. And you are trying to politicize it at every given opportunity. How is it? Now, Governor Soludo Puta. See Africans, should have invaded Americans when the policemen were killing black people. Black Lives Matter. During the Black Lives Matter protests. So, I say, now after invade there, now what is the correlation? Now, nobody is even addressing the main issue. Nobody is addressing the main issue. People are dying. Onya bihe na-ewu maka na enwe ndị na-aṅụ dị iyi na-enwu onye na-anwụ like somebody like the chief of defense staff Igotago chief of defense staff General Olufemi Oluyode has sworn that no Christian has been persecuted in Nigeria. Imagine unu na-ene anya n'iru were ekwu no nke bụ nke na-eme ifele maka na akpọrọ anyị obodo ifele Trump onye isi mba America refer anyị to a disgraced country. And in got that text today. If they are going to come and take out the extremists, religious extremists. That is, you won't tell me name who religious extremists. Now this country, this same country, I have ewa anebu season them na Jos. Jos only one woman ebulu maka oduko Bible na market. Now, even Nakano, even in Kebulu, all these stories are trying to go off. Deborah milling right in front of us. That is Nkabula Nike. All reaction nke Deborah be here bulike. Makaina ebe na mmadu wo. Ndi bulu mmadu na akọwata line enwe bere high fall. Gotago onwe ife nda na aju oyi. Maka na enwere ife Sheikh Gumi kwulu onya metutelu m na ahụ. Also, na US bombing of bandits in Nigeria. No ga worsen the killings. Na the best solution, according to him, was negotiation with said people. Imagine. What are we negotiating with terrorists for in this country? Why must we always negotiate with terrorists? If I offend your channel, bold statement. Why do we always have to pander to them? Don't we have, as a country, are we not a sovereign nation? Are we not the sovereign nation we call ourselves? What constitutes a sovereign nation? A nation that rules its affairs and has control over its territory. So that is what is called a sovereign nation. But now we're talking about it. The sovereignty of this country is in question right now. Yes, it is in question because our leaders have failed to live up to their responsibilities. If you don't protect your people, how else are you defending your sovereignty? Anyị ga-eje ka eje lafia mana Igbo si na ana amalụ mmasị n'ụlọ pụba n'ilo maka na ọ dịkọ nke anyị mabalụ n'ilo bụ ife na-aghọ anyị afịa n'ụlọ ebe a
mana nya bụ nkata ka dịkwa gbaa mbọ ọ bụ ma onwe ife ilote ma onwe ife ichelu na nya bụ nkata tinyela anyị ya n'akara comment section gbakwa mbọ ka isole anyị ma solukwa anyị wee kesaa ozi anyị na-ezi gị na ndị oyi gị na ndị agbata obi gị ka anyị bịa We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Or get me? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, I will deal with that driver. Yeah. Hello? Is that on your Motors? I need your services very quickly. My lord. You're welcome, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye isi na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your agent. Oyije moto. Kedu onye butere fa? Oyije. Bokope, si abokope. Bokope. We shouldn't have used these balls. No, anyị na-anabatakwa gị ihe a ka bụ nkata politics na obibi ndụ ndị Igbo na Voice of the East. Afa m bụ Nneoma nekwa nwanne m nwoke Mayor. Ebe anyị na-atụgharị ma na-enyocha ka anyị mara ife na-eme na obodo anyị bụ Nigeria. Ọ kachasị ka o si gbasata ndị Igbo. Maka na otu ife si aga n'ebe a kịta, anyị amarọ mgbe ya si ngwa onye ọbụla gbaba ọsọ. Ma si onye ọbụla nọdụ. Nke anọ katazi ọbụzi ndị ọzọ na-achọ ịkọwatala anyị ife na-eme na be anyị. Ọ bụrụ maka na ewu okenye nọ n'ụlọ ewu wee mụọ n'ọgbụ ọnya melu onye isi mba America ji etinyela anyị ọnụ kịta kịta ka anyị lote na anyị nwelu natural resources ndị ọzọ ga-abịa zuwe mana ọnya ka ndị obodo ji wee na-ajụ wee sị Trump na-abịa iwelu awa natural resources ka anyị hapụrụ ya na be anyị ebe a kekwe na anyị afụkwana anya ịmakwala ego na anyị na-ego nri na be anyị bụ Nigeria ịmakwala ego one bụ minimum wage yana anyị nwere ọnụ anyị ji asị ndị ntorobịa bịanụ ka unu pụta mmadụ anyị nwere ozi ọnụ anyị ji asị ndị ntorobịa bịa ka ịba uru maka na obodo anyị na-akụzili ndị ajọ mmadụ aka fụzi onye na-agba mbọ fụ onye na-ata afụ ka ọ bụrụ mmadụ ka ọ bụrụ ezigbo mmadụ obodo anyị ọ dịzịa ka anyị mụma na-emekpazi ndị anwa arụ ọ bụla ya bụ ọnọdụ anyị fụrụ na be anyị bụ Nigeria ọ ya ka anyị na-ekwu Anambra steeti na-akwadokwa re-election ma ọ bụ election o dipendel ụzọ isi abịa anyị na-akwado election gọvanọ anyị sitting gọvanọ anyị bụ gọvanọ Charles Soludo na-ene anya na Anambra steeti ga-enyekwu ya ọfọ oji ka ọ nachiyakwa n'oche as the executive governor of the state ajụjụ wee bụrụ ọlụ gọvanọ anyị bụ Charles Soludo lugolo so far ma ọ bụrụ ndị sụrụ oyibo ha far isi apụtakwala ndị obodo obi adịkwafa mma na etu gọvanọ anyị si eme ka enwere ebe a ga-alụtụ ya aka onye ka anyị na-ekwu anyị ifu ife onyonyo ụnyaa ebe onye ya na ya na-azọkọrịta governorship election ya bụ ya na ya na-ese okwu dị kacha a na-akpọ senator Uche Ekwunife ka fa nọ na mmemme campaign mmemme politics ebe fa na-eme onye ka senator Uche Ekwunife gafeelu gọvanọ anyị wee mee ya ife a na-akpọ ignore ịghọtago wee mee ya ife ndị ntorobịa na-akpọ shade wee shade enya wee mee ka ọ n'ọfụrụ ya wee gafee ndị mmadụ wee jụba wee sị ife a nwaanyị a melụ bụ senator Uche Ekwunife na ọ dị mma n'oyi dat na gọvanọ anyị ka bụkwa gọvanọ
okabukwe sitting governor na state do na na-azọ election anaju ife melunu or the respectful or the disrespectful I don't nife Senator Ucheku nife PhD melo. I don't affirm me as disrespectful. She didn't Ukachukwu na Soludo na na-ekwu okwu. So she came and she spoke to Soludo who she to Ukachukwu who she wanted to speak to. So the name anya as in the name anya as for you to my Soludo do very petty. I watch videos of Soludo's campaign most times and Oga her campaign. There is no how he does not disparage this lady on campaign grounds. Udi onu for na card drop am for public. Anya bido kowa ya onu. Yeah. And Ucheku Nife was one of the people who supported him. Onye obuna malu nka o ji obie niile we tinye na that ihe na. CS number 1 na yeah, igwam na certificate will no matter how I got my certificate, my PhD. It's you are rubbishing my title. Especially mabu no oburo PhD nwetele in practice. Ima na enwe ndị na-enweta in practice na bai. Okay. Amami whatever. Oburo nwetale in practice. Ikwo na n'ime okwu a ekwukwa na die no na control die. Mba ife kula adoro. So he expects ni kusha ifa about me. Iyoma bro Ukachukwu bịa Makolo. Maka okwu kwa na Ukachukwu na kwesịrị na anya tipa na Onitsha. So okwu a lot of things maka onye nka. Governor Soludo na ekwu okwu akwụgo mi aba na no na ekwu okwu ka a market woman. Mana iyom bịa keneshi onye ọ na-ekene. Na-agala onwe amam onye bịa na akpọ ya ọba I like motor session na eziokwu maka na ụfọdụ si na maka ikwutekwa ihe Ukachukwu ụfọdụ na-asị na kwa ọ na-akọfa na abụọ ọnụ ka ife mele onye nke ji wee ọ na-akọ Ukachukwu ọnụ as normal. Okay, ọkwa na ọ na-ewefu aka n'ebe nke iyom given otu ya na iyom dobe and otu iyom si support kwa oge ọ dịzịa ka onye tala aka na-enye nni so o nwere ọkụkọ adịọkwa mma ịta aka na-enye nni nya bụ ife adịrọ mma. Gọvanọ Soludo ekwu m na since ibidolu campaign maka re-election a ọ dịzịa ka nwere onye na-agbaga okpuru m nwa aghọtarọ mana ka ya bụ ife Trump kwuru na ewu na be anyị onye ọbụla wee na-ekwu ife dị ya mma ma ndị isi ụlọ ụka ma ndị isi ọchịchị Peter Obi ekwugo nke ịghọtago onye ọbụla na-eweta nnọọ sensị a na-eti onye ọbụla na-eti ka egbekọta aka ọnụ ka agwa nwoke a ka ọnọdụ na bie nye abịa na mana betanụ bụ na arụ nna ma bụ ya ịghọtago maka na mmadụ nwe ji ewu na-ata ndị obodo wee na-asị ka unu na-asị one Nigeria unu lotokwe na one Nigeria mgbe a na-egbusisi ụmụnne anyị maka na ọ dị ka a na-ekwu ihe a ọ dị ka ọ bụghọ nne ndị mmadụ nna ndị mmadụ ụmụ ndị mmadụ ụmụnne ndị mmadụ ka a na-egbusisi ọ dị ka anụmanụ ọ bụgodula anụmanụ nya ekwugide gị ndị a niile na-ekwu pastọ Adefaroshin ọkpụgo nke ya wee sị na enwere ọdị ihe na-eme na Christians nọ n'obodo a na-ebi ọfụma kpamkpam mana enwere ife Gọvanọ Soludo kwuru na statement o meke maka na amarọ mmụọ iwe ka onye ọbụla ji wee na-ekwu mana ọtụtụ ife ekwuru adụrọ mmadụ niile na-try please Tinubu. The pastor Wale Adefaroshin kwuru ife ahụ kwuru as a pastor, a leader of the flock. It is said now the people of your faith are being persecuted in the country. What you could say, Buna, it is not today that the killing started. Now, why is Trump being caring now? No, Makana, we go the largest refinery. Hey, if I I was in no Makana Nigeria, the Bagoma, no Bodanya for Nirie. No Bodina, Yunukunu, Melania Bell. Kind of why my Fanny Nunu Pelumpa Nunu game mine at 2026. Ujo Wena, Tony Obona. Or the coup for their neighbor 2025 for Rapu. Makana Nunu actually increase the price of petroleum.
I na no actually increase the price, the taxes for the people, and you are not increasing it in Kobele. That is when you actually me increase. Bundi mbuku actually ibue. Obodo we na aju ebe akpara isika we galonu karịa minimum wage obodo na akwụ ndị na-alụrụ ya ọrụ aka ka nna ma ga-eji wee jelu ebe ọ na-eje. Nke bụ eziokwu bụ na gọvanọ Soludo wee kwuo n'ebe akwụkwọ delu maka o delu akwụkwọ degalu President Donald Trump wee sị ya na nke bụ eziokwu bụ na Christians bụ ife na-egbu Christians n'obodo anyị bụ Nigeria. Ụra ata wee kwa na social media ọmụnya onye begide ojekọlụ nwanne ya wee na-ajụ wee si bikonu enebe anya ife megolu na Anambra State from 2020 wee luo tata bụ 2025 gọvanọ Soludo ọnọ n'ọnọdụ ikwu dị ha. So if okulu na not Christians, they were Christians na southeast, right? And okulu for someone who be a leader, right? In your jurisdiction as the governor of the state, only some kind of statements say because he may make. Even if you are releasing statements to react to what is being said, you don't come out and say stuff like that. That Christians, all because you want to defend people. You want to defend and be in the good books of Tinubu. Maka election na be on Saturday. You won't tell me no one Anambra State is so born at some of these attacks. Even you as the governor, you won't say now in the north that some of these people, scores of people that we've been hearing, now some of them are born on the Anambra State. So it's a very insensitive reply to give, or a very insensitive angle to come from. And Governor Soludo is very fond of making insensitive statements. Nya na ebe ni na Ghana, ebe ni na ejeketa bụ Trump abịa na. Oh, nya na ndị achọ now. Ụfọdụ ọ na-adị ụfọdụ ka the killings abụrụ ihe taa. Nya na anyị ekwesịgo iwere as part of it. Nya ife nna ajụ bụ emegide onye isi America wee rapụ ịbịa na be anyị. Omeni na anyị anabatago otu ebe a dị. Maka na ife a bụ ajụjụ nchọrọ ka ndị be anyị ka anyị jụọ anyị. We are not even, the main thing is not even about onye isi America. The main thing is about us, right? This trumps this thing. What does it like? What does it say about us? Now we are in a nation that will not wake up to its responsibilities until someone opens mouth. Now, on Trump, we would not address the matter. If we have the but before now, would they have addressed it? Yeah. Nke me ha address if o mean kwere bu na onye obuna mmadụ ihe maka na okwu a hapụbelu since Monday ka nji wee ma na ogbakwa ntichili nda but they would rather, like I always say, our politicians would rather politicize everything than doing the actual thing. They would rather politicize everything than doing the right thing. So that is a very big issue. It's a big indictment on us that if we don't have Obruna, it doesn't get to a stage whereby we are being embarrassed about a situation. We are not going to react to it. So, ihe nke ajọkwa wee jọgbuo onwe ya. Ọ fọrọ obele tupu anyị apịachie. Anyị na-anụ kepu na ọ dị ka arọpụtago onye ga-anọchi anya onye isi ndị APC na Enugu State. That is ịnọchi former minister Uchenna ji n'ọnọdụ ya. Malụkwa amalụ na gọvanọ anyị bụ gọvanọ Peter Mbaka kamgbe ọ banyelu na APC. Ọ na-efezikwa efe ịghọtago and nyewa bụ onye isi ndị National Economic Council Committee on the Overhaul of Security Systems na Nigeria. Ya na ọ dị ka ndị ọchịchị anyị enego anya wee na-akọwata na ebe niile a na-eme trainings for security ịmago ndị police ndị amị na ọ dị very low standard na ọ dị substandard na olulo ihe eji eme ihe na mba ụwa. And the president anyị bụ Bola Tinubu nesi anya wee sị na from his flock of intelligent men no Governor Peter Mbaka ya etinye ka o supervise anya bụ reformation
and that's no overhaul ka factually me overhaul nya bụ akụkọ ka na develop ma ọ bụ ndị solia n'oyibo nya ka nna asị ka ịgba mbọ ka ịnọnyela sonyela anyị na Instagram Facebook TikTok ma ọkwa na YouTube ebe a isi ekili anyị gba mbọ ka ị na-etinye echiche obi gị n'uche obi gị n'ihe niile a na-eme maka na ama m na ilo na ndị na-achị adị anụ ife ị na-ekwu mana nna agwa gị eziokwu fa na-ege ife niile anyị na-ekwu karịa ka anyị nwa si ege die ha na-ege onye ọbụla ntị maka na ọ bụrụ na ị maala bekee sị gị na information is power. Mayor, onwe ife ịchọrọ ịgwa ndị be ife mmekwu bụ na ndị Igbo si na-ebu ụzọ dị mma n'ụlọ tupu apụọ n'ama. So Nigeria buru n'ụzọ dị mma n'ụlọ tupu na apụọ n'ama. Onye si n'ezi bịa kwuo okwu bifo anyị amalụ na anyị ya bịa doziwe be anyị ka anyị dị careful. Ọ ife nwere mmekwu. Ngwa na uche gị dị ya emekwene ka imegide aka nsị gị aba gị ọnụ. Ngwa jebe ka emesịa. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Or get me? They just called me. They told me that the car broke down and they're stranded.